n'ọma afịa n'ọma afịa at the market. Daalụ nwanyị ọma. Daalụ nwanyị ọma. Nnọọ, ọmalịcha onye ahịa m. Nnọọ, ọmalịcha onye ahịa m. Kedu ihe ị chọrọ ịzụ? Kedu ihe ị chọrọ ịzụ? Biko, ana m ene anya awọ. Biko, ana m ene anya awọ. Nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Kedu ụdịrị awọ ị na-achọ? Kedu ụdị awọ ị na-achọ? Nwanyị ọma, awọ eji eje ọrụ. Awọ eji eje ọrụ. Anyị nwere awọ dị iche iche eji eje ọrụ. Anyị nwere awọ dị iche iche eji eje ọrụ. Bịa ka m gosi gị ndị anyị nwere. Bịa ka m gosi gị ndị anyị nwere. Kedu nke ị chọrọ? Kedu nke ị chọrọ? Awọ niile dị nke a amakacha. Awọ niile dị nke a amakacha. Ọ dị ka awọ nke ojii a ya ka mma. Ka m je yie nye nene. Ịnụgo awọ nke ojii a ya ka mma. Ka m je yie nye nene. Ịnụgo. Biko, ego one ka ị na-ele awọ nke a? Nwanyị ọma, biko, ego one ka ị na-ele awọ nke a? Onye ahịa m, sọọsọ $6,000. Onye ahịa m, sọọsọ $6,000. Ọ malụ mma mana ọ garala ọnụ. Ọ malụ mma mana ọ garala ọnụ. Biko, ihe ebelu m ego. Biko, ihe ebelu m ego. Biko, ihe ebelu m ego. Ngwanụ, kwụọ $5,500. Ịnụgo? Ngwanụ, kwụọ $5,500. Ịnụgo? Chai! Anụgo m, daalụ rinne. Nsogbu adịrọ nwanyị ọma. Nsogbu adịrọ nwanyị ọma. O nwelu ihe ọzọ ị chọrọ ka m meele gị?
nsogbu adịrọ nwaanyị ọma. O nwelu ife ọzọ ị chọ ka m meelu gị? Ee, biko, maalụ m atụ ọdụ ndị na-ele akpụkpọ ọkpa. Ee, biko, maalụ m atụ ọdụ ndị na-ele akpụkpọ ọkpa. Ishi n'ọnụ ụzọ fụọ ilo, ị na-anya n'aka nri gị, ị ga-afụ ọdụ ndị na-ele akpụkpọ ọkpa. Ishi n'ọnụ ụzọ fụọ ilo, ị na-anya n'aka nri gị, ị ga-ahụ ọdụ ndị na-ele akpụkpọ ọkpa. Ịnụgo? Daalụ rinne. Ngwanụ ka ọ dị mbọsị ọzọ. Ịnụgo?